Ụtụtụ ọma nọ mmaja n'Igbo. Ekene m nwoke, ekene m nwanyị. Asị m na chi tata uchi orie. Sika orie tata retara anyị ndụ, retara anyị ihe ọma. Anyị si ndụ mmiri ndụ azụ. Anyị si ka mmiri chi anyị niile na mmụọ niile anyị na-atụrụ aja na chi anyị na ezumezu mmụọ niile anyị na-asụ gọzie anyị tata worie. Anyị ogologo ndụ na-arụ isi ike, chụọrọ anyị ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ. Anyị sịrị ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye ọbụla si na isi anyị wa na aja ya were isi ya wee zere aja. Si na ọfọ ndụ ka anyị na-agọ tata worie. Si na anyị azụ ka afịa mana anyị ya ana ka afịa. Si na anyị apụta ife na anyị edu ude. Anyị sịrị ọfọrọ anyị lụta nwa ya nwụrụ anwụ, anyị sịrị ọzọ nwụọ. Anyị si egbe belu ugobelu mana nke si bi ebekwana ka nkụkwa ya. N'ọdụ anyị kwuru ya ka ọ dị tata worie dị n'afọ na nkwọ na eke n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Ka mbụkwa onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri, ụmụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche. Anyị elu ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Onye ọbụla na-eso ụzọ ọdịnala na-eso ukwu ndị mbụ na ndị egede, na-eso ukwu ndị ichie anyị. Anyị sị na ọdịnala Igbo bụ mmadụ ikpere chi ya, kpelu ndị ichie ya, kpelu Chukwu okike abịa ma kpelu aja ala na ndị mmiri na ndị arụsị na ndị agbara. Ọdịnala abụrụ ịgwọ ọgwụ, ọdịnala abụrụ inye isi, ọdịnala abụrụ ọgwụ ego, ọdịnala abụrụ ogboni. Gị nwa bụ onye Igbo na-anaghachite azụ n'ọdịnala, ijiri nwayọọ maka na ọdịnala dị ka ọkụ. Ọ ihe eji nwayọọ eme, ijiri nwayọọ tinye ọkụ, oji nwayọọ na-alaba ifema ihe na-eme ọkụ enwusiwe ike. Otu ọdịnala dị. Ọdịnala abụrụ ọchacha gbute, ọchacha si gbute. Maka ije ọha na ọchacha gbute, ọchacha si gbute, ịma na ọzọ ọgwụ ka ị chọrọ ịgwọ. Anyị na ogbu mma na-esi na mma, nakwa onye na-agwọ ọgwụ na-esi n'ọgwụ ana. Netufu nnukwu oge, isiokwu nji maka ya wee bịa tata bụ ka ị esi wee malụ na mmụọ agwụ na-enye gị nsogbu. Agwụ ofu tọpik a na-agbagharị ndị mmadụ anya. A lot of people na-ajụ ajụjụ gbasara ya maka na many people amara ihe bụ agwụ. Onye akụziri ọmalụ. Ndị Igbo bọọla afa wee tụọ n'okwu at the same time wee sị gịnị ibezi m akọ. Onye na-amahụ nwanne ya ezi ya. Gịnị bụ agwụ? Ekwuru m ya na mbụ, m na-ekwukwa ya tata. Asị m na agwụ bụ mmụọ niile, mmụọ onyinye amara niile mmadụ nwelu. Ndị ụka ọbịa na-akpọ ya gift of the Holy Spirit. Maka nkụzie na nke ndị ọdịnala akọwakwala m gị na nke ndị ụka ọbịa so that ka inwe ike na-eme gịnị ị na-akachi the joke. Biko ewekwana iwe maka ndị na-achọ ka m na-akụzi n'oyibo. Agaghịkwa m akwụkwọ, amaghịkwa m asụ oyibo. So ụtọ bụ na isi wee fụ m iwere ya maka na gịnị adị m proud na-asụ asụsụ Igbo. Maka gịnị ọdịnala Igbo ka m na-akụzi. Achọghị m ịchọ ịnụ oyibo. Biko ị gaa n'ụlọ akwụkwọ nwa onye ọcha ma ị gaa n'ụka nwa onye ọcha, ebe a nke a na-asụ oyibo. Mana nke m Igbo ka m ma asụ. Biko ọ bụ na ị ghọtara ya, biko inwe ike onwe onye Igbo ịma nọ gị nso, igosi ya foonu gị ọsụ ọrụ gị oyibo. So ịkọwa ihe nji maka ya wee bịa bụ ihe gbasara agwụ. Gịnị bụ agwụ? Kedu ka ị esi wee ma na agwụ na-enye gị nsogbu? Maka na so many people agwụ na-enye ha nsogbu, nke bụ na agwụ na-akpasalụ ihe mana ha amaghị. Ihe a wụ onyinye amara, ọ gift, supernatural gift iji wee bịa ụwa. Ekwuru m ya sị na nwaanyị mgbe ụfọdụ agwụ anaghị enyekarị nwaanyị nsogbu olesi ma onye nwere ọkpụkpọ oku dịka ndị otu anyị. Mana ị nwere ike ịhụ nwoke na-abụrọ dibịa, agwụ a na-enye ya nsogbu. Ị nwere ike ịhụ nwoke ewu dibịa, agwụ a na-enye ya nsogbu. Ka ihe esi wee malụ na agwụ na-enye gị nsogbu ọbụla na mbụ na mbụ. A lot of people agwụ na-enye ha nsogbu, ọ na-aghasalụ ihe. Ọ ya ekwe ka ha mee gịnị, ka ha na-aga n'iru ihe ọbụla ha tinyere aka mkpasa. Ibe ha na-amụ afịa, amụsị afịa, azụwa afịa, azụtawa ego, zụtawa ego eji arụ ụlọ, zụtawa ego eji anụ nwaanyị, zụtawa ego eji egbo mkpa, zụtawa ego eji agba moto, zụtawa ego eji enyelu ndị mmadụ aka. Mana onye agwụ na-echikwaba agwụ ya mee gịnị, ọ tinye aka na biznes ọ ghasaa. Maka gịnị? Na onye ahụ echikwara agwụ ya, onye ahụ imere ihe dị na gịnị
na-agwụ ya. Ama m na a lot of people ga na-ene m anya na-asị nke onye nke na-ada akụzi maka agwụ, nwaanyị a na-alụrụ nwoke agwụ n'ala Igbo. Nke a bụ azịza for another day. Mana asị na ihe onye ma anya ya ka ọ na-eme gịnị ka ọ na-ekwu, afịa onye ma ka ọ na-azụ. Ịbịa ekwuru m okwu ịghasalụ mmadụ ihe, instead of ime gịnị idoziri gị ọnọdụ mee ka ihe ị na-eme na-aga, mmụọ agwụ ga-eme gịnị ọ na-aghasalụ gị, ọ ghasalụ gị n'aka nri, ọ ghasalụ gị n'aka ekpe, ọ ghasalụ gị n'iru, ọ ghasalụ gị n'azụ. Ihe ndị ọzọ na-eme na-aga aga, itinye aka na nke gị ebe niile akpọchiri. Onye ha agwụ na-eme maka gịnị ichukwabe ha, maka gịnị gị na ha na-abụ adịrọ na mma, maka gịnị dozibere ha ọnọdụ ebe ha ga-anọ na-eme gịnị in agreement na work for what, for your favor. Now ihe ọzọ mmadụ si ama na agwụ na-enye ya nsogbu bụ ụfọdụ na-alọ nlọ. Nwee ka afụ uniform men ebe ha na-achọ ha ka eme ha arrest, maọbụ ebe ha na-eme gịnị na-achụ ya, maọbụ ebe ha na-ajụ esi adị looking for so and so person. Ma ife onye polisi ọ na-agwa gị okwu, ma ife onye amị, ma onye reseti, ma onye civil defense ọ na-agwụ gị, mmụọ agwụ gị na pass message to you at that very point in time through your dream. Onwe mbọsị nkụzi na-asị na enwere so many ways entities of power ya na mmadụ so ga-esi wee gịnị wee communicate to that person. Akọwara m ihe dị ka nlọ na mmụọ gị na ha so nwere ike isi site na nlọ wee mee gịnị wee gwa gị okwu. N'anya bụ mkpa ọ dị na onye ọbụla bụ onye Igbo ga-ejisi ike na-eme gịnị mee ka ịshọ na ọ na-alọ nlọ, and ọlọ nlọ na ọ na-aghọta nlọ mee gịnị nlọ ọ lọrọ. O wee bụrụ ya agwụ gị nwere ike ịbịa in form of ndị polisi, o nwere ike ịbịa in form of masquerade. Agwụ na-abịakwa in form of masquerade, arụsị na onwe ya na-abịakwa in form of masquerade. O nwere ka ọ na-achụ gị ma ọ na-agwa gị okwu na nlọ, ị na-aghọta. Nke mmadụ ịmakwa na ụdịka agwụ o nwere, ma agwụ o nwere ọ bụ agwụ afịa, ka agwụ nka na ụzụ, ka agwụ egwu, ka agwụ ọmụmụ, ka agwụ ọgwụgwọ ọrịa, ka agwụ nkụzi, agwụ izi ozi ọma, ka ọ bụ agwụ ntọpụ na agbụ. Enwere ọtụtụ agwụ dị iche iche. Ekwuru m okwu ya sị na ka ị ga-esi wee chọpụta nke a bụ site n'afa. Ọ bụrụ na ị nwere high intuitional spirit, you understand, ihe amanwu ụdịka agwụ ị nwere. Ụfọdụ bụ ha gaa na shọpụ mmadụ, onye a nwere ike ọ da-azụba afịa, ha bata ha na crowd eju ebe ahụ, agwụ. Ụfọdụ nwere ike ha kpọsa aja a na-eli ya, agwụ. O nwere so many ways ị ga-esi wee mara agwụ ị nwere n'aka onwe gị, ma ọ bụ na ị bụ somebody dị conscious of yourself spiritually. Mana ọ bụ na ị dị careless, o nwere ike ya ama ọ bụ site n'afa ka ị ga-esi wee malụ. Ya bụ na ọ dị mkpa inwe bụ onye Igbo na-ene m anya ka m si ekụziri gị ya wụ agwụ nkụzi ka m ji akụzi, maka na ị na-anya ifu na onwere akwọ mbụ n'aka, mana ha ncha niile ihe a niile na-agwa gị na-apụta. Isi m kwuo okwu a wana awa, nkwubu ihe maka agwụ wana awa, nka ga na-ekwu ya wana awa, ifu na ọ bụrụ ihe m na-ekwu na mbido ka nka ga na-ekwu. Agwụ bụ ihe na-alụ ọlụ ndị a. So agwụ ya perfect gị in your field of destiny. Onye ka o ji dị mkpa mmadụ ịma ụdịka agwụ o nwere ka ọ mara ụdị akara o nwere. Ọ bụrụ mmadụ niile nwere agwụ, ọ bụrụ mmadụ niile ka agwụ na-enye nsogbu, but then omenuru na onye ahụ enwere special destiny. Hear me, ọ bụrụ mmadụ niile ka agwụ na-enye nsogbu, mana ọ bụrụ na ị bụ onye nwere agwụ, iwe chọpụta ụdịka agwụ ị nwere, ọ ga-help gị in your line of destiny. Maka na ọ bụrụ na ị nwere agwụ nka na ụzụ, iwe jee na-azụ ahịa, ị nwere agwụ ahịa, iwe jee na-azụ ahịa, my brother, ị nọ n'ihu ọrụ onye ọzọ. Ọ bụrụ na ị nwere agwụ ahịa, iwe jee na-agụ egwu maọbụ agba egwu, ifu na ihe na-eme bụ nonsense. Ihe na-eme bụ me I go blow to self ka ị na-eme. Ị ma na-agụ egwu ga na-abanye ndị mmadụ na-arụ, maka na gịnị, egwu bụ gịnị, agwụ ka ọ bụ. I wee discover ụdịka agwụ ahụ ị nwere, ime gịnị, iwe chukwa ya. Mmadụ echikwara agwụ ya like onye na-agụ egwu, nwere ike onye ahụ dịka enyi ezigbote egwu ọ ya agụ immediately, mana ọ banye na studio ọ gụọ rubbish. Onye ahụ nwere ike ọpụta na stage ma ọ gụọ gaa na studio ọ gụcha, ndị mmadụ na-ege, ọ bụrụ ihe ahụ ya nwa gụrụ,
onye na-erekọdụrụ ya egwu na si ya you are doing well ka ndị mmadụ ga na-anụ egwu ya na-ada nshinshi na ntị ndị mmadụ. Ọ ya agụ na-eme mmadụ. Sekwana ka bụ m onye nke gị Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Akwa m onye mgbasa oziọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Ka m si ekwu na anyị na-agba afa na-agbasa afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche na-enyelu ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ onwe ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe nkụzi taa ma ihe ndị na-akụzi na mbụ maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ na ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, biko echezọkwana dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịanụ.